ndaba na-agba ịma mmadụ ndị na-abụrụ ndị Anambra steeti a dị iji wee mara ka esi echekwa ndụ na ngwongwo ndị mmadụ na Anambra steeti. Ụlọọrụ ministri na-ahụ maka kansụl ime obodo dị iche iche na echichi ndị eze na mmekọrịta obodo na ibe ya atụpụtaghị atụmatụ akpọrọ Anambra State Indigenship Program. Onye ntaka bụ Blessing Uchendu pụtara anyị akụkọ. Onye kọmishọna na-ahụ maka ụkpụrụ ọchịchị obodo ya nakwa echichi bụ Maazị Tony Collins nwabụ nwanne onye nke mere ka amata nke a na nzukọ ndị Anambra State Association of Town Union nwere n'Awka kwuru na Anambra State Indigenship Program bụ nke gbadosiri ụkwụ inweta nakwa ịmata ọnụọgụgụ ndị mbịambịa nọ na steeti a. Maazị nwabụ nwanne onye nke Maazị Andy Onyeakanam nọchitere anya ya kwuru na obodo ọbụla ga-edenye aha ndị ọbịa nọ n'obodo ha iji wee nye aka nwepụta ihe nke akpọrọ solu digitization nke gbadosiri ụkwụ n'amụma aka na-achị steeti a gbadosiri ụkwụ ime ka steeti a bụrụ akwa akwụrụ. Maazị nwabụ nwanne gakwa n'iru wee kwue na ọ bụrụ na edebesie afọ ndị ahụ na a ga-enye ha ihe akpọrọ Residential Master Identity Card iji wee nyere ha aka ikete oke na oke ọbụla ga-esi na ọchịchị na ugbu a wee bịa ya nakwa inwetazu amụma nchekwa na steeti a. O kwukwa na ya bụ amụma bụ nke ha apụghị ime sọsọ ha nke mere ha ji wee na-achọ njikọ aka ndị ọchịchị obodo ya nakwa ndị isi ọchịchị ime obodo dịgasị iche iche. Ga-enyefe ife a na-akpọ Anambra Residential Master ID Card. Ife ji wee kpanye Master ID Card bụ that na with that ID card they can reach out other social amenity programs of our governors administration. Again, when mastership got me the card, they require a smart card. That chip, that microchip in here, gave me go access here some bank activities, go access here education policies of the government, go access here maybe medical policies of the state government. So it's a very strong policy. N'okwu ha ndị ọchịchị ya bụ Anambra State Association of Town Unions toro ya bụ amụma ma kwukwazịa na ọ bụ nke ga-enye aka n'ihe gbasara nchekwa na steeti a ma kwe nkwa inye ha ezi nkwado site n'Awka. Abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.